N'ịga n'ihu n'akụkọ anyị, onye isi oche otu ndị ụka Pentecostal bụ Pentecostal Fellowship of Nigeria PFN alaka nke Anambra State Bishop Moses Ezedebego egosipụtala otu o si ewute ya na mgbakasị ahụ n'ihi afụfụ ụmụafọ Nigeria na-ata n'ihi oke ngaron na oke ihe isi ike ma taa ụta n'ihe mere ọnọdụ a ji wee dị bụ enweghị ezi atụmatụ ịkwalite ọnọdụ akụnụba nke gọọmenti. Ọ na-ekwu okwu mgbe ọ na-agwa ABS okwu n'Amawbia Bishop Ezedebego nọ mgbe ọ na-ekwu na ọ jọgburu onwe ya na gọọmenti etiti tetara ọla wee wepụ n'ike ego ahụ o ji ebelata ọnụ ahịa na-ele mmanụ petrol bụ sọbsidi, gharakwa inwe ihe ndị o tinyere ga-ebelata ahụ ndị mmadụ ga-ata n'ihi mpụtara nke ọnọdụ ahụ. Kpọkụrụ gọọmenti etiti ka ọ chọọ ụzọ ziri ezi ọ ga-esi wee belata oke ngara ọnụ ihe nri na ihe ndị ọzọ a na-ere n'ahịa ma belatakwazịa afọ ụmụafọ Naịjirịa na-ata gụnyere oke ngara ọnụ nke ụgwọ ọkụ na ihe ndị ọzọ. Abụchi Nwaọzọ bụ onye zutere ya. Bishop Ezedebego bụ onye mere ka amata na mwepụ ewepụrụ sọbsidi dị na mmanụ petrol bụ amụma akpara ọfụma tosiri iwete enyemaka nakwa nnukwu ego nyegara gọọmenti. O kwupụtazikwara mwute ya na ọtụmadị ihe a niile na ndị mmadụ bụkwa ndị ka na-enwe ihe mfiahụ n'ebe ọ gbasatara obibi ndụ ma kwukwezie na kama ndị ọkwa ọchịchị ga-achọ ụzọ ha ga-esi nyere ndị mmadụ aka ha nọrọ na eke nkwụcha ka ha ga-esi wee zọọkwa ọchịchị afọ 2027. Ọ kpọkụrụ gọọmenti etiti ka ọ gbasie mbọ ike ma fụ na wetara ụzọ nakwazi amụma a ga-eji nyere ndị ọrụ ugbo aka n'ebe o metụtara ịgbazinye ha ego ha na-ama nkwụ karịa ka ha si wee gbazite ma vinyezikwe ha akụrụngwa ha ga-akụnye n'ugbo ya nakwa fụ na nwere ezi nchekwa ndụ nakwa ihe akụrụ akụ iji wee fụ na ihe oriri gbara nyafụnyafụ n'ala anyị bụ Naịjirịa.